Bikono aha mbụ eze dibia akwanụ nwafọ Mbishi ụmụ awonye fọra echi ile gara aga wee na-agwa Ebuka Obi na ọ ga-aṅụ mmiri ṅụjuo ya afọ. Ọ bụ mụnwa ejikerekwa na akwado maka ihe m kwuru. Ọ wụso m na ndị a na-akpọ agbawe dike izu agba ya mgba abụọ. Adị m atụ egwu, adịkwana m atụ ụjọ. Biko ndị Mbishi nwere protest ha na-akwado ime gbasara ala Ebuka Obi ndị Zion chọrọ iwere n'efu n'ahụ ndị nwe ala. Now ọ ya ihe mere n'iji hụ na ọ dịka gasị na weda dị otu ochiri dịrị ka mmiri ghara na-emagbu ndị chọrọ ije mee dị protest. So anakwana m ekwu ya nkwa na-asị ya ka a na-agachi je na-abata ebido m gosi ya na ihe m kwuru onweghị mgbanwe, agaghị agbagharị. Ọwokwu nwoke kwuru, ọkwa n'okwu dimkpa kwuru. Before nwoke ekwu okwu, before dimkpa ekwu okwu, enwere ebe ọzọ kwasịrị okwu na-ekwu okwu. So unu ga-aga detuora m ụbọchị taa. Unu ga-detuora m ụbọchị taa. Taa bụ Wednesday, October 8, 2025. Ụka m ga-enwe mgbanwe. Ebuka Obi Chubaka ghọrọ mmiri. Unu ga-aṅụ mmiri. Unu ga-aba dị ka azụ. O ka emesịa nọ nna abịa. Mbishi ndewo Mbishi unu awulo magio Mbishi ya beno na mma dekwara Mbishi asi onye ribere ya kunu yenye na mro ana m apụta ebe a na-ekwu okwu. Aha m bụ Mrs. Joyce Nwoke, onye nwọchantị women leader. Anyị bịara ebe a bụ ịkọrọ ndị nwe obodo, ịkọrọ Ebuka na ndị ya na ha so n'Imo State gọọmenti n'ihe ha na anyị na-adị mmadụ. Nke mbụ na-ekwesị nwaanyị agbagburu. Ọ bụrụ na Ebuka Obi emeghụ ministri a agaghị agbagbu nwa. Lekwa nwaanyị ndị o nyerela ga-etinye n'onwe ihe ọbụla ha mere for 3 months. Chineke wee mere anyị amara. Chineke mmụcha m, Chineke Mbishi ewee mapụta ụmụ ahụ, onwe onye ọbụla n'ime ha nke a chọrọ achọ. Abịa rụkwa n'ebe ahụ, abịala ala anyị n'ụbọchị taa. Nwaanyị ọbụla ihe o jiri biri nwe ala n'ihi na anyị na-arụ ọrụ na-arụpụta Chineke anyị na-arụ wee na-eso nwaanyị na skuul wee na-erijikọkwa wee na-agakwa ihe ndị ọzọ anyị kwesịrị ime. Ma n'ụbọchị taa ụmụ nwaanyị rụchara ọrụ. Ebuka Obi wee gba ndị katachila na-eruwe ihe ọgwụ anyị niile, ma nke ọhụrụ ma nke ochie. Ebe anyị rọba anyị arọba ugbu a ka Chike anụ mgba anyị ebe anyị wetara ihe n'ala anyị na-eri nri ka Chike anụ mgbe ọ dị ihe anyị na-eri. Anyị gara na awa ndị refeju ụmụ nwaanyị ji otu obi n'otu obi na-asị refeju ahụ asị na anyị ga-abụ na ya ga-abịa n'ala Mbishi n'aha Jizọs. Nwaanyị agbagburu nwa ya, nwaanyị agbagburu nwa ya ka nọkwa na-ebe akwa na-ebe otu mkpụrụ nwa nwaanyị nwere ebe gbagbuo ya. Oke mgbe ahụ agbagburu ya no compensation. Onwekwana ihe ọbụla a na-ekwu maka nwaanyị a, ma ọ na-aga eri ya ma ọ na-aga eri ya. Ewere nwa agbadobe osi nwa ha n'ebe ahụ na-agwa ndị Mbishi manye nọkwa ya na-agwa Ebuka Obi gịnị ka ya mere ejiri gbagbuo ya. Nwa okorobịa 25 years na-ama ahụ gara anwụ gọvanọ next year onye nke Chineke nwere ike iji ihe Chineke yime ya nwere ọbara ọbara ahụ ndị Islam ọ ga-eguzo na-ekwu na-adị ntiwa na ọ dịghị ka n'ikpere anyị ihe ọbụla anyị kwesịrị inweta anyị kemgbe ahụdụ ụlọ ọkụkọ ya anyị si Ebuka Obi ime na ka ọma ya gara gị ime ka na ka ọjọọ gara Ebuka
Because who I want to select later, maybe una how is she agro babu the umugoku. Man, be she my little. Now I'm then be she only can say one of my owners. Overnight, Anaka. If they never agree, they only for 3 days only to uproot the whole cassava item they may uproot here or no. Up to now, I never a place to farm, I never a place to reap whatever. So, Yamile, I Jijo Hera, Nemeko Amana, and actually, development in Imo State, Ngor-Okpala. Come on, every Oboda away, over the negative Oboda, and then Yanaka through their forefathers. Yabele, I do now, my governor, after this program, on the me, Yajishika Dada, who never belongs to Paris again, when Juliana Bokar should have told Yabada, who never agree, although more anything no. Open your side, I form more interface committee. Some of them will shape it on the side of it. Oh, my, that's interface committee. My form on up to now. My God, on interface committee. I'm more than 80 bulldozers. I don't know how to go for kill even. So up to now, no agreement, nothing. And I'm in the Nasa library. As I line, Sunday, Abba, Henry, so Yamile, I did not open. Or I need a show of Mugola Pan, Abona, the Asher, Adenishina, Ebuka. I make it move. I decided that I better call her Jedapa, Maham Guru, Ojo, Ajaja. This is not money. Development. I thought development, but we want due process. I am going to say Chibuno, I'm not going to change Zama, or Chairman and Muchi. See, I bring the Zama and the Shim, and they will. Missing Maman! And Vicolo, I am going to Timothy, Sylvester, and Japo. I will find out our mother, the parent chairman, about to win. Because mentally, I am because whatever I answer, I let you know what I go to the upper. Only line ahead and even. Bible let us say that, go say, Madunia, I need the law again. Ebuka, Yamabana, I give it 9 and the PS of I give it. Gabana, and even you get you. I didn't have any because I didn't have no water. I want to go back to the Ruby and Wodesia. Then I could say, Ebuka, I live on that side. And I can't remember. I have a program as a chairman in the village. No more on to. I say, I have one year. Oh, only Aliano, whoever I have had another go. Only Aliano, whoever I have had a ticket. Therefore, I need a background ahead. Well, only other Aliano ever had a hotel. Then a Rinano.
Name Organic because I know about. I need the development, but I need the hereby corner way. Only need the one I got use a window. People, I buy a Ebuka because I can't remember the way. Let me work out difference in one way go. How will the difference between Manu and Libya? How will go? I didn't want to shout because also over a very only Capricorn here today. Here I'm a so-called governor. Only Capricorn here today. But on them I thought you were it. On them who got out, on them be she. We get in there, Yawu governor or Yawu president. We couldn't use a good to that platinum. I don't know what about it. On them be she. Well, you can't look at the two presidents. So I did a Mubera or Chicha Olo. Moeba Mubera is on that Olo. So, hello, boom, I welcome how you ever. Niki get you. I don't have one. I don't my son, she really left forever. I don't have one. I can't live forever. There's somebody job. There's somebody job. Hey, let's say, Uncle Atala. I think every people. What I could have about it. Everybody get like Yara. Gaga Mindamana. Get like a panel. Gaga Levino. But to do that in this one, is a weather. Well, I got a lover. What I got here. Never done. That's not new. And I do that one. Also, that I never know about machine. Now, I don't know get on Ngor-Okpala. But I don't die one. How will I get one? Yaba Brango body that I got them in the one. Nina Hemu, unless I have the one. When I come on, I say, you never see like Yano. When I'm last time, I will owe you, man, and you won't. Yes, I don't see Yano again. No. I know you. No, without you, without you. Oh, I know you. Yeah.